Igbo bụ Igbo, ekele m ụnụ Lolo Nneka Chimeszie kwa anyị na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Biko ihe m chọrọ ndị m na-agwụgoro okwu awụ ndị Autopilot ka m mee ka Igbo niile marakwa na Autopilot ka akwụrụ ụgwọ na-skata na-emebisi nnwere onwe ndị IPOB ji aka ha bi udo ya shi ikekwa mgbọrọgwụ. Ndị a nọ na over 190 something countries. Ndị Igbo be anyị, onye ọbụla bụ onye Igbo, anya ihe a na-eme nnwere onwe ya wụ na o si n'ala ala obi gị na ị chọrọ ka ọ bịa si na Autopilot pụọ banye na IPOB. Agaghị adọta nnwere onwe with a divided house. Ekpechigile m hapụta ụgbọ na ha na-eti agaghị adọta nnwere onwe with a divided house. And omume ha na ihe ha na-eme gosiri na egobi ihe egobi. Ha agụ egbe, ha na-agbagbu enweghị, ha na-agbagbu agbagbu, ha na-achụ achụ. IPOB enwene ESN nne-eche nche agbata obi anyị ọkwara ihe anyị chọrọ ka ndị Fulani nwa na hapụ ịbịa na anyị be anyị. IPOB enwene ESN. Ihe anyị ga-eme nwaanyị nọrọ ofe ebe ịchọ ọnwụ na ike ọgụrụ m gị ga-join on ndị ESN because ESN ji nwayọọ na-ahazi ihe a were uche na-eso ghọta ụdị ọnọdụ anyị nọ na Nigeria, were nwayọọ hazie in such a way that anyị agaghị adọka n'anya onye ọ nọ na-ebugharị egbe so na-aba federal gọọmenti ọ bụrụ na mana ihe awụ ihe iberibe kachasị iberibe mmadụ ga-eme ịnọkọta na onye mana oge egbu nzọ gbuo onwe gị gache ya aka mgba. Ihe adịdịkwa ka mgbe Ojukwu lụrụ ọgụ, Igbo niile the whole South and South East lụrụ ọgụ were ihe niile ha nwere chekwawa obodo. Ọkwụnụ hụrụ otu o siri gaa ya afọzie nga ụmụazị na-erudu 20 maka mbịala anya nga ndị amị ha nwana na-eme parade n'ime ọhịa ma ịgọ ọdụdụ 20 ha were aghụghọ ka federal gọọmenti nye ha ego ha ga-adị a na-eme show ha chi n'okpuru bịa na-egbuchicha ihe awụ ihe mere mbụ. Mgbe na-agwa ndị Igbo ọnwụkwa na mgbe ahụ ọkwa Kalụ nta Kalụ nwanne Kalụ onwekwe Autopilot anụ m so bidokwule redio nke o were nwanne tịga na nga ihe a na-atọ ihe ọ na-achọ ime ewu o destroy ya nke Maazị Nnamdi Kanu ya wụzie terrorist ka onye nke a ga-awụ maka ọhịa ha ji eri. Nwanne ha nwoke na-eme ka rọta Biafra ha wụrọpụchita ahụ ha jakia ya na-anawa ego na-eri mana the only way ha ga-eji succeed ewetụ ya nga. Anyị na-ekwubu mgbe a na-ekwubu onye ma ebe Kalụ na onye ọkwa nwunye ya apụtala kwuo na Kingsley karịa apụta bịa dị n'anya na na-ekwupụta ndị jidere Nnamdi Kanu ọ na-ekwupụta dem ya na ha na-ekwu na fon den ndị DOS kwụọ ya jụọ ya ebe nwanne ya nọ ya si ya ma de ntụgharịzie na-ebu ya na ndị DOS because ihe na-aga anyị mere wọgra recruit propagandist wujishe online mgbe ihe na-eme na ha bụrụ ya were ashị ha tụ na-ashị ahụ ị na-aga nje ya onye ka ị ga-aga aje ya. Ha were ndị DOS were ashị mee ndị members of IPOB kwogbuchie na Autopilot. Ọ bụrụ na ị banyere na Autopilot ihe a na-eme dị gị mkpa, nnwere onwe anụwa dị gị mkpa, kụrụ akpa gị pụọ gaa na IPOB. Ya wụrụkwanụ sị anyịkwana isi nọ na Autopilot ahụ agbakwala aka apụta a na-eke ego mee kụkwashọn ị natara ya on share ndị ezo ya ezo bifo ndị bara aba na onye ego ka eji ya chịrị ha ma jentro dị Yahoo na nje Michael nke nje Gabriel nje ihe a ịdachịcha ha na adabụ ya na-akpọ edaghị a na-akpọ Angel ego ka eji ya chịrị ha niile. Onye nyere ha ego ebee ka ha si weta ego? Wayo niile ha gwuru wee jide ndị be anyị sọ ka akwụ adịlitewuchiwakwala ha again na urezi onwe ha kịta gbakwunye ga Nnamdi Kanu ha tigezie pichọ ha na-akpọzi Nnamdi Kanu onye isi ha. And biko anyị ga-ala ike Igbo bụ Igbo bifo ya akarịkwa anyị ọzọ. Ndị ma Maazị Nnamdi Kanu ka a ga-agwa ka o were kwa ụtụtụ anụ disassociate onwe from Autopilot maka ndị ga-ekwu na akparịwala ya maka ekwu eziokwu ewere ụzọ aghụghọ na-ekonukwu ihe ha na-ekonukọ. Onye nyopụ ihe ha na-ekonukọ ụgba na kwuo okwu ya wụọ akparịala emotional blackmail ihe unu ji nọgide onwe unu maka ọwụrọ for me. Anyị ga na-ekwu eziokwu biko na ga-agwa na Maazị Nnamdi Kanu ya disassociate onwe from Autopilot maka ọnwa ihe a na-eme mgbakwa ịga ya na ndị mmadụ na-ege eche n'ọnyanwa
and ihe na na-ekwu ga-emekwa Maazị Nnamdi Kanu na ha lose the face mana ọ maghị ya. Maazị Nnamdi Kanu ga-echekwa na ọwụ atụkwa ha ụta ahụ ọdụ the enyi o disassociate onwe ya from this autopilot gakwu ndị nke ya because onye apụtakwa kwuo na ya weghe onye isi ndị IPOB ka a mara nke a na-eme this confusion adịla too much. Biko ndị autopilot ekwuola m ya mbụ unu ewere ya tụ m iro na onye nọ na nke unu nwere otu nke unu nwa ndị isi unu ndị isi unu kakwa ahụ unu nwere Ngozi Orabezu unu nwere Simon Ekpe unu nwere nke unu eburukwele Maazị Nnamdi Kanu tụkwasị n'elu. Enwere so many groups group ndị Igbo nwe onye ọbụla nọ na nke n'oge na nke unu ka a concentrate na ihe a na-eme because ihe na-aka ọsọwụ confusion gawazie n'ihe adị mma gawazi adị mma unu na-edi stop ndị IPOB unu nọ na nke unu na autopilot unu ewepụ Nnamdi Kanu n'ọnụ unu na-eme nke unu ndị nke a na-eme nke ha ahapụ inwe distraction. Biko nụ Igbo bụ Igbo Lolo Nneka Chimeszie maka ndị nke unu ha na-asị na a na-akparị Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu awụrụkwa onye isi a na-agaghị ajụ kweshọn ndị mmadụ ga-aja ajụjụ kwuo okwu onye ihe a na-eme gbagwujuru anya ya ajụ ajụjụ kwuo okwu so nwa na-asịkwa ugbu a na Maazị Nnamdi Kanu were kwụtụtala ite disassociate onwe ya from autopilot before egbuchiri anyị before a na-enweta this Biafra nna ha ekwuli ya because ọha nwawu ndị ji na social media na-emezi ndị otu gị atak na-ekele ma mara ma ha chọzi ịdọrọ ha dụrọ ụmụ nna gị na nya ha ịchọ ka ikwu ekwu ebe ị nọ ka ndị mmadụ mara ka onye ọbụla nọzie nọkwara ọkụ ọha na m n'ọnụ ndewo.